ndị be anyị ekenekwa m unu ọzọ. Ndị be anyị ekene m unu oke nnọọ n'ụbọchị nke taata. Ọ bụrụ na ị ka anyị sonyela anyị ọfụ na chanel ma ebe a bụ ebe a na-akụzi ihe gbasara kripto n'asụsụ Igbo. Abụkwa m ọbụ m onye na-agbasa kripto n'asụsụ Igbo. Nnọọ n'ụbọchị nke taata, anya bụ na ị na ụfọdụ ime ya na-asị ya ka esi enweta ego nke a dị eme ka ejiri owuwe maka Binance teaching mme n'oge gara aga. Ụfọdụ na-asị na 100 na enwenwu 100,000 ha eji wee bido mekibu obere ego kwa ụbọchị. Wee sị oke nekwa ohere ọzọ dịra iji wee na-akpata ego n'obere na crypto P2P trading. So gbaa mbọ fụ na ịnọ esila anyị ike, watch the video to the end ka iwee mụta ihe nnachi inye gị n'efu na-akwụnye ụgwọ ọbụla n'ụbọchị nke tata. So ihe emelụ na abụ ọ bụ na nwere ka nsi add any value to you, ihe onye emelụ ma subscribe to my channel iji wee kwado ihe na-eme. So na ịgbapịa ọsọ, ihe nnachi ịkụziri anyị n'ụbọchị nke tata bụ ka esi akpata ego iyuzu Trader app. Ya bụ ka esi akpata ego niile na igo Tatcoin. So ọ bụ na ị download be Tatcoin kịta, so ọ bụ na ị download be Trader app kịta, ọ bụ na iche ike na my description ihe afụ link eji download Trader app. So ga emepe Trader app ahụ. So ihe a bụ ka Trader app home screen na-adị. Watch ya n'ụbọchị nke atọ. Ifu na Tatcoin nọ 4.76 naira kịta, then TXT nọlụ 22.21 naira kịta. Ihe ndị a niile bụ opportunity ndị mmadụ iji onwe ego n'oge na-adịghị anya, mana ụfọdụ ndị ga-enefere anya. Mana ka anyị kọ n'ubi onye anyị bịa. Ya bụ ọ bụrụ na ị bịa ihe ọ na-gbasara ịgbata ego na crypto trading, that is crypto trading na-ekwu maka ya bụ igote obere lesi ndị mmadụ nnukwu. Mgbe ihe one thing bụ ihe ị chọrọ igote na lower price, then chọkwa ile na higher price. So P2P trading wa bụrụ a great opportunity iji wee mee ihe a atụfughị oge ọbụla. So ọ bụrụ na ihe dị ihe mbụ before bido ihe ọ na ị chọrọ ime ebe ihe bụ ụzọ klik na this sell dị ebe a, mara ego na ndị mmadụ dị willing igolu from ndị na-ele, then click kwa from ebe a, mara ego na ndị mmadụ gotego na this sell option na-elesi ndị mmadụ. Echefukwana na sell a ya na ebe a na this sell no ndị ahụ na-akpa ji P2P akpata ego no ha nwa na-egolu from ndị na-ele. Then ọ na ibe na aba ya ọkwọ ndị ahụ bụ ihe na-elesi ndị na-achị ego kwe na aghọta ya. So ọ bụrụ na i verify bụ onwe gị na this Trader abịghị agba mbọ fụ na ime your KYC verification, so ka ha nwee ike hapụ ka ha nwee ike ị na-ahapụ ka ị na-trade P2P. Then ọ bụkwa na imego ihe ndị a niile ma na enwere nsogbu ọbụla ka anyị kọọ n'ubi onye anyị bịara ozugbo. Ya ọ bụrụ na iwọchibere ebe nkụzi ka esi eyuzu Trader app, ịgba mbọ fụ na ị ga-awọchi ka iwe mụta ihe niile nkụzi n'uju ka ihe ị kwesịrị ịma gbasara escrow, ka ihe ị kwesịrị ịma before igobe use Trader P2P. So ka anyị click na this sell, ka anyị mata na ego na ndị mmadụ, ka anyị mara ego na ndị ahụ na-akpata ego ebe a dị willing igo from ndị mmadụ. Chetakwa na ebe ahụ ịwọchi ebe a ịfụ na ihe anyị na-afụ ebe ahụ sell ya bụ ka e wee ya na mụ chọrọ ile my Tatcoin kịta, ihe dị ebe ahụ sell, mana ịwọchi ya n'elu ebe ịfụ na ihe dị ebe ahụ buy order. Ya bụ na ndị mmadụ ji ihe na-akpata ego na-egolu n'aka ndị a na-achị ile. So ị gaa na the other side ịfụ na ndị a gotegolo ebe a na-elesizi ndị a na-achị ego. So ịwọchi ebe ịfụ na ego nne ndị mmadụ dị willing
ile ebe a bụ hapụ 15 naira dị ebe a, hapụ 11 naira dị ebe a, hapụkwa 6 naira dị ebe a. Ịwọchi ifu na limit bụ 1002. ndị adịrọ serious. Then ebe ifu ndị dịbago serious ebe a bụ ifu na onye na-ele 5 naira 5.16 naira na onye ma limit ewu 10,002. Limit ọ chọrọ igolu from ndị mmadụ bụ 10,000 to 10,000 ahụ. So iwọchikwa onye ifu na onye na-ele na-achọ igo 3,000 to 5,000. So ihe a niile bụ ihe ichekicha nnọọ iwo marazie how to fix your own price better. So iwọchi ifu na most people n'ebe a na-etinye 5 naira 5 naira 5 naira 5 naira 5 naira price achọrọ ego. Ifu wọchi ebe ifu na onye achọrọ ego 4.99 naira. But ihe izi ebuchi jụọ onwe gị bụ ego one ka iji chi ime ihe. So ọ bụ na ihe dịka 20,000 naira ka iji. So ifu na ịbịa ebe a ị ga-etinye ihe na between that 5 naira ihe egolu ndị mmadụ between 5. Ma ọ bụ na ị chọọ ile bụ nke gị ọsịsọ ịma na ị ga-etinye nke gị between this 5.16 naira or between ihe esime ihe etinye between 5.2 to 5.610 naira, so that onye ọbụla chọrọ ile ihe na between ebe a ọ ya evu ụzọ for your own. Then onye ọbụla chọrọ ile from 5,000 naira up nwere ịpụta itinye your limit. If you tinye your limit from 5,000 to ego na ọbụla ị chọrọ ime. So ka anyị gaa to the other side ka anyị mara ego one ha na-ele. So iwọchi ebe a kịta ifu na ego one ndị mmadụ na-ele ebe a bụ 5.89 naira 5.99 naira 6 naira 6 naira 6 naira 7 naira. So iwọchi ifu na lowest price a na-ele ebe a bụ 5.89 naira. So ifu na ọ bụrụ na igo at 5 chekwa ego na ego ọ bụ na igo at 5.6 naira ebe a kịta igo at 5.6 naira ebe a kịta and you money ihu na iji 20,000 naira na-eme ihe afụ na the volume ga-agbakọta obere. Ọ bụ na ego dịziri n'aka nke na ijiri 50,000 if na the volume ga-agbakọta na. So if na each sales make labor ọ bụ na igo at let's say na igo at 5 naira pụta ebe a lee pụta ebe a kịta ndị mmadụ na-achị igo let's say at 6 naira or at 5.5 naira. So let's assume na inwe 16,000 units of that coin. Let's say na inwe 16,000 units of that coin. 16,000 of that coin. Then if inwe 16,000 of that coin, igotelie let's say 5 naira. Then let's say them more than 6 naira. So 16,000 times 1 na kwa ego niile make na each this thing niile na ego niile make 16,000 units times 1 naira. If na ego niile make bụ 16,000 naira na ọ bụ na ilecha that 16,000 units if na ihe bụ cool when the mmadụ si eme ka ego onwelo you are making money from your home. Onwelo mgbakasị alụ dị na ihe need with your phone and your internet. So ka anyị gachiri azụ ebe. So kịta ọ bụ na ichi set your sell or buy order ebe ihe click ebe ọ na ya na ebe ihe afụ this buy/sell dị ebe ọ bụ na click na. So after na ebe ọ bụ na ịchọ igo. So ọ bụ na you study the market how best to go about it. So ihe ọzọ ihe eme bụ if the ebe a click ọ na buy or sell ka ị chọrọ click then you choose the coin you chọrọ ime here. So for purpose of this video ihe na use bụ that coin. So you click on that coin. So I say okay your
transactional currency, click naira. Then asị gị your payment method, click maka ndị na-watch ya from Nigeria, click bank transfer. Then ọ bụkwa na o nwere Nigeria but na o nwere ihe na-azụ ndị ọzọ, ifu na o nwere other ways nwere ike isi wee mee ya, but esi wee na-receive ego, but ihe isi transfer or receive ego. So imechaa nke a kịta, click next. So this next now, ọ bụ na echeta oge anyị na study the market, you have minimum this thing, minimum limit and maximum limit. So if thereby add there, let's say if thereby add there, if thereby chelu amakwa nke na choose ime. So actually go that coin keta. Actually go that coin from ndị mmadụ wee jee lesi ndị mmadụ. So etinye ebe a keta, so esi na ịchọrọ ego, okay, limit ịchọrọ ego bụ 10,000. Limit ịchọrọ ego bụ 10,000. Then limit maximum ịchọrọ ego bụ 50,000. Then ka rate ịchọrọ ego, cheta that time m gwara sị gị na icheke study the market, malụ ego one the highest person delay igoro from ndị mmadụ. So ọ bụ na onye ahụ na-ego ihe dịka 5.50, igo 5.51 or 52, so like ndị mmadụ bụ ụzọ lesịrị. So ọ bụ na ifte ebe a ifte idezie 5.52, ọ bụ na ile ime na APNS, na ọ na APNS itinye terms for the seller. So when you need the active or come before payment, come on. Then after that, you click here na this number, show ebe +234 the eba. You should itinye your number eba, itinye this thing to be global. After that, actually me set this thing now, but after that, it needs all those things. Here is you must be PNS. You need to PNS. I still confirm here now. So you confirm how this thing. You confirm how you use go. If you confirm how you use go. If that's the eba. If that you confirm how you use go. If that at this sell side, here for your buy order. If they be for your buy order, so the same thing applies to it. So when you go charge the thing, if only let's say go at that distance, you also make if you click one of this buy/sell distance, you click here bar, instead of eating as buy, eating sell, then fill the order. No task on you go fill the other stuffs there bar. So if you name all these things, if you na you gonna make ego every day, you gonna make your pocket tempe 2,000 naira every day. Maka ndị mmadụ na-abịa na this app na-ego, ndị mmadụ na-ego na-ele. So you ga use that opportunity for na ị na-emeke ego out of it. So ndị be ihe a bụ otu n'ime ụzọ ndị mmadụ si emeke ego na cryptocurrency. So nwamọfụ niile na-esonye n'anya ebe a, anyị ga na-edosara unu ka o si akpọtụ na crypto space, ka esi enweta ego na ya, ka esi amụta ihe dị na ya na ihe ndị ọzọ niile kwesịrị mma. Ọ bụrụ na ị ka na-esonyela anyị ọfụ na isonyela subscribe to my channel. Then ọ bụrụ na o nwere ajọ ọbụla ị chọrọ ịjụ ma ọ bụ na ịchọ igote atụkọm na ọ bụla ịchọ ileta atụkọm, gbamgbọfụ na ị kpọtụrụ m n'akara eji enweta m na mgbada ebe ahụ, ka ọ dị ka anyị afụlọ, ka ọ dị oge ọzọ. Daalụ.